collection nke a ga-eji wee na-ebupụli Alexander Mas okwem ya na-eche ọjị nwanyị. N'afọ ndị ụka St. Paul n'ụzọ anyị na-ebu ya ga-eyi wee na-ebupu mas na-eche ọjị. I, on behalf of the family of late Alexander Nyebuchi Patrick Odia, want to thank everybody that is attendance here, and I pray that may the good Lord bless all of us, give us long life and prosperity. May we see our great-grandchildren and also have enough money to take care of ourselves at old age. May this is my wish, and I know this is the wish also of my family, through Christ our Lord. He's also thanking the parish priest, Reverend Father Dr. Godfrey Ole, then asking the people that celebrated the Mass to sit for a while after the Mass. And this was giving up to 1 hour something for this ceremony, 1 hour plus. So I ask you bye-bye, guys here. The Germans will say auf Wiedersehen. We are just saying bye-bye. We know we'll see again in heaven. Oh, bye-bye, we say bye-bye. Kanyeri Rio. Usebu Achuku. Onye nke nwe ya hapụrụ anyị sakrament nke ahụ ya ere nke ndị ije biko were ebere mee ka nwanne anyị nwoke bụ Alexander Onyebuchi Patrick onye site na so na agbamume nweta nri nke ụwa nke a nwetakwa ike iso onye na ndị Kristi kwadobere anyị n'eluigwe site na Kristi dewere anyị. Onye nwe anyị na onyere unu ka Chineke chike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Misa agwụsịwo ka anyị laba n'udo. Ka anyị gọzie enyi. Oh, this mark. Naka told you about that.
Alexander Lewis Patrick, on your weekend on the meeting card, you can God on I have done in the military level. You don't want to put on military on. Therefore, we can so now we is a good name. You don't need